Anya ebe a, what do we call these words in Igbo? What do we call them in Igbo? Need in Igbo bụ mkpa. Mkpa, mkpa bụ need. I need money. Ego dị m mkpa. Ego dị m mkpa. Want in Igbo bụ ọchịchọ. Ọchịchọ, ọchịchọ, ọchịchọ. I want money. Achọrọ m ego. I want money. Achọrọ m ego. Now, important in Igbo, oke mkpa. Oke mkpa. It's very important to me. Ọ dị m oke mkpa. Ọ dị m oke mkpa. You can say important mkpa, Ngili Igbo. Important mkpa, Ngili Igbo. Na gịnị bụ surprise n'Igbo? Surprise, ịtụnanya. Ịtụnanya is surprising to me. Ọ tụrụ m n'anya. Ọ tụrụ m n'anya. Ịtụnanya. Then gịnị ka a na-akpọ luck n'Igbo? O nwere luck. O nwere luck. Gịnị ka a na-akpọ luck n'Igbo? Dere m ya n'ọdụ ozi. Write it in a comment for me. Ngwa, ka emesịa, bye.